maka n'ezi nwa ogbenye nụ ya kọgalanya na-esi epu omenụ mana Chukwu kwuru ananụ na nke mmadụ na-ekwu bụzi nkịtị ya ka m ga-ejikọlụ na akụkọ anọ Nobele nwa Chigozila gozi Chief Mrs. Rita Chigozie Okolo ezi nwa Nzebe na paki kanideke ka isejenu Ogboru local government na Anambra State Akebuji ọnwa 1 na Ogboru Baniru maka na nwanyi bụ ifenu ya ka Chukwu balenu jibulu ibe na-eme na ndụ inu maka na mụta nwere ibe nwa fanụ mana Chukwu na-eji eke weta bagere ibe nwanụ etu aka ọ ga-ejikwazi aka wee gosisi nwanụ na nne na nna ịbali Chigozie etu aka Chizi gozie yinu iwe bụrụ ọkasị n'ideke na Ogboru onye mụrụ nnukwu nwa na-ekwu maka ya n'ohoho late Chief Charles Okwuchukwu Nzebe nke Chukwu kwuru 1 n'ideke onye ọmatala fụfụnụ wee mụta nwa zụba nwanụ ọzụbazie nwa tonitenu oluzi oge nwa ga-azụ ọnụ azilizi akwụ nwa ya mana Chukwu ga-anabata mkpụrụ obi na ndokwanụ kedu maka ezi nne m lezi nwanụ Chief Mrs. Victoria Nzebe nwanyị ọma ọ gadolo nwa kedu ife anyị na-ekwunu ife Chukwu ga-emenelu ezi nwa Nzebe biko bilimu Chukwu
Chukwu ya ki ife Chukwu ki meno nonu ife Chukwu Chukwu bali apa nenu wayinu apa yine du yinu Chigo sieno Chukwu egosi siye yone Ike Chukwu kuluge melenu Ike madu bukiti Ike Chukwu kuluge melu Geli mali so dia nenu uwa no odizie goji ogwa nu dia Desia nezigbo dia no Chief Onyebuchi Okolo Eze nwa kwa onye ọgadele mmanụ ezi nwa Francis Okolo ozuo mba nke izizi n'Unubi Chairman Paris Hotel Limited onye ọma na ọgadele ụlọ mmanụ ọnwụ bụla ezigbo nna ya nụ ozuo mba n'Unubi Chukwu ga-anabata mkpụrụ obi na ndokwanụ mana ebe aja dị mma sizi wee bidonu ọ kwụsịla akwụkwọ n'ọgbarunu oje bọọlụ oyibo na Lagos oluobido sụba na akwụnụ akụkọ na solu mmadụ ebe abụgo si wee bidonu obele nwa wee nweta egonu o wee bido sienu nninu osisi enu nninu obuluzienu gaghalibanụ na fiya ụfọdụ na amụ na ya mụnụ ụfọdụ na akọ na ọnụ mana mmadụ abụrụ Chukwu n'elu ụwa obele nwa wee gaba n'irunu o mesili bido n'olile onwe họtelụ n'olile ndị mmadụ na-abịa maka ibe onye na-emega eji mali ya obele nwa wee bido n'olile wee gabazienụ n'iru n'ụtọ n'obele nwa bụ ọkasị akasị na ada dị mma ọnụ ụlọ ezigbo dịnụ oge ọnụlụ dịnụ ndị mmadụ kọbazie na ọmụmụ ụfọdụ na-amụ na ya mụnụ ma sị na ọ bụ nwoke na ọ matụ imenụ egwu aka ya aka n'elu ụwa na Chukwu weta mmanụ nwanyị ọma wee mụọ mmanụ mụtachi era nwanyị ọma leno na nwa agadi n'afọ ọnụ ugwulu je wekube mmanụ nwa agadi n'afọ n'elu ụwa Chidera n'odego obele nwa leno na nwa ga-asụ mmanụ nwanyị ọma wee gaba n'iru osi olile bụsi elu tata na ọbụzi ọkasị akasị iluzie na Lagos n'ogeli ndị a na-ekwu maka mmadụ n'ụwa donu iluo na Abu Junction na Lagos na Abu Odofi ijuo maka Anambra Kitchen babụ ọkasị akasị Anambra Kitchen bụzi ọkasị akasị n'elu ụwa donu gbanwere ofe salad mma ofe onugbu na panwere ya ili ofe agbọ
fanezi na ọbụ ọkasị akasịnụ ndị ife ọbụ ọkasị akasịnụ fanezi abụnụ fanezi semonu witio na fanezinu azụ ndụ n'osorogemnu isi ewu na fanezi n'ibe niile ịchọrọ lezi na Anambra kishin n'elu ụwa donu ya ka mba ji ebulu ọkasị akasị n'elu ụwa mụnụ ọ bụ gịnị ka nne-ekwu Nkechi kwuru na ya ga-emenu eke mmadụ bụ nkịtịnụ na nke mmadụ nọ bụzi nkịtị n'elu ụwa Chigozie nwanyị Ngozi Ibeji ga-emeliri n'elu ụwa Tata n'izozi wee bili n'idegeri ọbara niile n'isobiri Ibeji kwuru na ya ga-emeliri n'elu ụwa maka na onye na-alụ ife chi zitere ya ka ọ lụọ n'ụwa nọ oji ebezi ọdịka oji ọgwụ ejenu na Anambra kichin ka anyị na-ekwuzi maka fanụ na Abu Junction na Abu Odofinu na Lagos ka Anambra kichin dịzi kene ndị oyi anụ ọ sị mụ kene ndị oyi anụ ndị fụrụ nwaanyị ọma n'anya n'ife famila makanụ ya ka o ji enyefe ekenenụ ndị ọma n'ụnụ ga-adị n'elu ụwa donu Chief Daniel Ejiofor ya na ezigbo nwunye ya Mrs. Chika Ejiofor onye eze nwa na Nnewi anyị kenekwala ụlọ Chifemeka Ọmụjeli akụ enwebewenye idegodogwu Abidjan Okinachi n'ezi nwa Ọmụjeli obele nwa bili Ojukwu Emeka na-egade nwanne ka nwanne bili Chigozie nwanyị ọma ya si m kene ya akụ enwebewenye idegodogwu ndị ọma na ụlọ ga-adịlele President Diamond Club of Nigeria na Lagos branch Anambra Kitchen maka na ibe onye mege ejeluti ya kedu maka Chief Ndubisi Agbo Amen Global onye ọ gadịlị mma obele nwa si Enugu eje ọ sị bụ kene ezigbo nwanne ya Aṅụlị Ike Nwanze bụ Odogwu Aṅụlị nwa
nwanne mali nwanne ya Chief Mrs. Amuli Chinze ya na ezigbo di ya Chief Michael Chinze unu ga-adị geshi na echi ya da-agwụ agwụ Amulika nwanze benu Chigozie nwanne ya da na-esiri ọra niile nọ na ya si m keneyi nwanne ka nwanne mali nwanne ya n'elu ụwa ọ sị m kenezi nwanne ya Chinyere Nwanzebe onye ọjọọ ọ pụrụ iche na ndị be nze bụ odogwu Chinyere Nwanzebe nwanyị ọma onye ọjọọ bịalụ ndị be nze bụ odogwu Chinyere Nwanzebe nwanne onye ọjọọ ọ pụrụ iche na ndị be nze bụ odogwu Chinyere ọjọọ n'ezi nwanne ya Tony Shai Investment Limited ụba ụmụọnụ Akịja ka isi Chief Patrick Okwudili Nzebe Ojuba ezi nwanyị ideke na ọgbarụnụ anyị gelekwala ụnụnụ ada dị mmasị m kene ụnụnụ abala Nina